Onye-Ije Mazi Ifeanyi Onye-Ije Try never travel out. Onye-Ije Never African window, African eye. Obi bụ ekene m ụnụ asị ọnụrụbe nwanne agba n'ọsọ ndị nọ m n'aka nni n'aka ekpe mana azụ mbụ ndị Ohanaeze ndị Igbo ndị nke mpaghara obodo Lagos nke onye isi bụ onye nke na-achịkọba ha nọ m n'aka ekpe onye isi ọ ga-amasị m ka Igbo bụ Igbo na ndị na-anụ onu anyị na mba ụwa nụ afa gị ife a na-etu gị nakwa ife kpatara iji wee nọrọ ebe a tata ndewo. Nke mgodo ụba afọ m bụ Chief Solomon Ogbonna Agụene udochi ya ndị Igbo gburugburu. Ihe anyị ji nọrọ ebe a bụ ndị Ohanaeze and mụnwa bụkwa onye isi ndị Ohanaeze, the president ndị Ohanaeze na Lagos State. Ọ bụ na ọ bụrụ afa ndị oyibo na-akpọ president onye ndu ndị Igbo na Lagos gburugburu and ihe anyị ji wee bịa ebe a bụ na anyị ncha niile bụ Igbo and Igbo niile bụ nwanne. Ịchọwa ka ị mara ebe onye si ma onye o si ma na imisie ihe ndị amisit so anyị ncha bụ nwanne onweghị onye dị iche n'ebe ibe ya nọ. So and ihe anyị bịara taa bụ mwute ihe mere ndị oyibo na-akpọ blast na emere blast ma anyị nwasị biko ha gwagodo anyị ihe mere ọfụma ka anyị wee mee ka anyị si eze maka nke ga-eme eme dịka m si wee kwuo na onye ara si na ọ bụghị maka okwute ya tụrụ n'ahịa ka a ga na-ekwu nọọ nke ya bụ n'obe ịtụ ọzọ ka a ga na-ekwu maka ya maka na ya ma ọ ka ya esi wee tụọ ya. So na ọ ga-amasị anyị na ọ bụrụ na gọọmenti nwa anyị ihe bụ ihe kọsụrụ nsogbu anyị nọ n'ime ya kịta maka onye Igbo ọbụla metụrụ nọ na nsogbu anyị nwancha bụ ndị Igbo nọ na nsogbu. So na anyị sị ka onye ọbụla metụrụ jide obi ya aka, onye ekwufe n'ọnụ ya, onye abara na gọọmenti mba, onye ọbụla daa nwa ji maka ihe na-eme Igbo na-esi ha n'ọnụ na ụfọdụ si ekwuzi na akụfere oke na anyị nwa bụ ndị Ohanaeze anọgo na Lagos nọrọ chịm anyị nwere ebe ọzọ anyị na-aga asụ anyị na-achị ndị Lagos ihe ọbụla gbasara ndị Lagos ọ gbasara anyị nwa nọ n'isi oche and onye isi anyị bụ Chief John nna ya Nwodo Ike Uke agwago m ya na onye ọchịchị obodo a bụ Lagos asịgo ka anyị jee nwetacha afa ndị ihe a metụtara dị afọ onye ọbụla do na ndị nke ha bịagobịa dị ndị nọma mana anyị nwa jee dee nke anyị ka e wee mee accurate dey sure mee the two register scrutinize dey sure nọ ihe ndị ya kwuru ka ndị ya kwukwere ka e wee si n'ebe ahụ wee na-enye aka dịka o si wee wesị and ana m agwa uru bụ ndị Igbo ihe a metụrụ na anyị nwa anyị arahụ ụra nke anyị na-eje mba ọzọ na-abụrụ ịchọpụta ihe merenụ n'otu anyị ga-esi wee nye aka. Onye na-achị obodo a anyị na ya afụgo ya gwa anyị na ihe mere bụ na mụ nwa jee mitie ndị mụ na-achị o metụtara ka anyị wee mara ihe ya ga-eme na ya ga-eme nke ndị Governors Forum mana ịkwa nke ya ga-eme tru Ohanaeze dịka ya si eme na mbụ. So anyị nwa wee jikere sị n'ụtụtụ a na anyị ga-abịa ka anyị gwa ụmụnne anyị onye ihe ọbụla mere sị ya jide obi ya aka ma ndị nwanne ha nwụrụ onye ọbụla nwanne ya nwụrụ ọ nwanne anyị nwụrụ anyị ncha bụ ofu ka nsi wee kwuo na mbụ and anyị ga-agbasi mbọ ike ịdị sure na ihe abụrụ ihe abụ ekwuche agaghị eme maka ndị obodo a kwuru bụ onye na-achị obodo a anyị ga-esogide ya maka Chukwu mere ebere o wee nye anyị ikikere ị na-afụ ya otu ugboro n'ọnwa dịka onye isi ọchịchị ndị obodo a ndị Igbo na Lagos. So ụbọchị ọbụla fụrụ ya ọ nsogbu adịnala ka a ga na-ekwu gaghị ekwuzi nke nọ n'elu nọ nke anyị fụrụ ka anyị ga na-ekwu ọntụle anyị afụ na ihe nkwu okwere na o mezuru ya site ikikere anyị na Ohanaeze. Chukwu na-eweta ya na-ewelu ọnwụ ụmụnne anyị tụfuru ndụ fa n'ebe a ụbọchị ụka anyị ji ekpere Chineke nna anyị yọọ nna ayọ Chineke nna nke bi n'eluigwe bụ nya biko ya nabata mkpụrụ obi fa na ndokwa na ọ bụrụ oge nke o dere fa ka o mere na ọ bụ alụ aka ekwensu na ọrụ aka ndị ajọ mmadụ ndị ya ekweghị na ebe nya bụ Chukwu nọ batara ife a ji wee mee ụmụazị a ji wee nwụọ ọnwụ afụfụ sista na-ekupụtasị ụmụazị na-akpọpụtasị ụmụazị tụnyere ndụ nye ebe a
Reverend Father, so many people tinyere ndụ fe ebe a. Chineke nna ya biko ya nabata mkpụrụ obi fa na ndokwa. Dịka anyị si wee kpagharịgo n'ogbe a jụọ ọtụtụ ndị mmadụ, ụfọdụ emego ka anyị mata na pipeline na-agba dịka ọkụ, mana na nke a nwere ka o si wee gbaa. Dịka onye isi ndị Ohanaeze, ngwa ka isi wee jụọ ajụjụ baa n'ime ana ịchọpụta ma ọ bụ ige nya bụ gọọmenti ntị mara ife ha chọpụtagoro bụ nya mere nya bụ mmiri ji wee baa n'opi ụgbọgụrụ. Ihe nna gwa gị bụ na enweghị onye ga-anọta dis na ị na-agba gọọmenti ụkwụ, maka na isi gbagoro bụ ịtụgharụ n'ihe ha kwuru, maka ha nwajiri instrumenti, ha nwajiri mashinarị eji achọ ihe mere na ụdị ihe dị ụta. So ha chọchazie anyị nwa nwe ka anyị si achọ utu mkpụrụ ọjị Igbo eji mara anyị asị Holy Communion. Anyị ejee na Mbaraezi ana Igbo jee gụọ n'ọfọ si ya Chukwu dị n'igwe kọwara ndị anyị na ha ndị anyị enwe ndị na-ezi anyị ozi n'ala Igbo. Oge mgbe iweta akwụkwọ na ise kụọ ya n'aka gwa gị ihe ga-eme echi. So na anyị chọkwara ka anyị na-achị azụ ya, dịkwa shọ na ihe ndị gọọmenti na-agwa anyị nọ eziokwu, maka enwe ka ebinu si ya jee ọgụ onye mere nne ya oge ọ dị nwata ịghọtago otonite, ọ chọkwara onye ahụ si n'azụ jee jide ya. So na ọ bụ na gọọmenti mechaa chịkọta ọnụ otu ha si wee gbaa mbọ ịfụ ihe mere ihe a wee kweta na blast that pipe blast the pipeline ọ ya bụ ihe kọsịrị ihe merenụ. Anyị nche nye ekwerekọta, mana anyị ga-achịkwa nke anyị dị ụzọ wee na-anya fụ na ihe otu a ka o si eme. Anyị nwere kesị gọọmenti nwere instrumenti, nwere ihe niile, ha nwere mashin, ha ka na-eme ihe na-echeki, ha nwere ike ibeba na ha ewere sọ mashin chekie the display mara ihe dị mere ebe a, mana anyị nwere dị mashin anyị ji wee bịa. Ihe anyị ji wee bịa bụ okwukwe na ha ga-agwa anyị ihe merenụ. Ihe metara nji nọdụ ebe a taa bụ maka ihe merenụ. Onye nọ ebe ihe mere ka unu na ya na-ekwu okwu. Ebi m na esteti a ụbọchị ụka ahụ ihe mere chi jiri echiche wee ji na ebe a ọtụtụ mmadụ nwụrụ, even ụmụaka akpasị n'aka ụjọ ọnya bụ ihe mere ka na-eche eki, ụmụ nwaanyị niile ka na-akwa akwa na-elu uju. Mụnwa bụ Hope Mrs. Louis Eze nọ eso m na ndị reskuru ụmụaka. Anyị na-aga chọọchị ihe a wee mee nekwa ebe anyị gbabara n'ebe a na-akpọ Lake View. A sị na nwee ụmụaka nwụrụ, but ana m ekwu that si nụrụ ọnụ m na ụmụaka nwụrụ, enwe ụzọ mgbapụ. Anyị na-aga chọọchị wee mee ụlọ niile dị n'Oteyi na ebe a niile mara jigijigi. Gọọmenti gwa anyị ihe melenu, maka na agbaba anyị ihe melenu. Kịta ụmụaka niile nọ n'ogbe asịrasị ogbe a nọ na egwu na-atụfa, ọgwụ na-eto ụmụaka niile. Nwa 5 years nwere ọ ka na-adọ ya adọ up till now. So ihe m na-ayọ si biko si gwa gọọmenti ha biko ha batakwuo n'ime ebe ha si na ha ga-enye aka ụlọ niile aka nwa na-ekwekwu rufu m kpopụkwere. Ha biko ha bịa, ha sị na ha ga-enyere anyị aka, ha nyere anyị aka bịa meziere anyị anyị kwana anyị exit road. Anyị enwe ebe mgbapụ ọsọ ma site na 7th Avenue otu ya n'ọba ha nye anyị ilu, anyị enwe ilo. Na nchịkọta anyị anụgo kepụ na federal gọọmenti na afọ alọ anya na-atụ anya ịbịa napụ ndị bi ebe a dịka ndị midia si wee kọwa na edemede n'izu ụka gara aga. Ị na-eche na ya bụ ihe ga-abụ ihe kwesịrị ekwesị na ọ bụ na gọọmenti chọrọ ịbịa werezi ebe a? Anụrụ m ya wee jụọ onye isi ala na-achị obodo a, ọ sị na onwebeghị ihe dị ka ụdị ha ahụ, onwebeghị ihe dị otu ahụ ya nwa na onwe nke ya. Mmadụ gwara ya makwa na ekwutere ya, mma na-ajụ ya na asị na achọrọ ịbịa napụ ndị a maka na azụzi otu Iraq nọ ma Iran eniwe enwe explosion ndị obodo ahụ agbafuzi ọsọ ka ndị maka ndị bi maka ogulaga ebe ọkụ na-adị agba na pipeline ogulaga na that is Bayelsa ka ihe ọkwa ha ọkpọchi ebe ahụ gbuo ndị mmadụ emechikwa ha na-achịkwa azụ jerekwa ụlọ n'ebe ebe ahụ ọkụ gbara ka ihe eji wee chụzie ndị Igbo na ha ọ sị na ya nweghị ihe dị otu ahụ na enwebe oge ya nụrụ na o nwere ihe ga-eme ka e wee chụpụ ndị Igbo n'ebe ha nọ kwa ọnọdụ ndị ebe a na-egoro ego onwe onye sị na ana Igbo ka anyị bụ bi ebe a egoro ego akwụrụ ụgwọ ya enwere akwụkwọ ya. So mmadụ anyị anapụ mmadụ ihe o nwere akwụkwọ ya maka ndị gọọmenti Lagos steeti ọ bụrụ na ha eme ihe approve a na-arụ ebe a na ama arụ ya oge ebido the foundation. So nke ahụ bụ okwu na-adị ekwu ka ndị Igbo na-akpagharị up and down, mana ihe na-agwa ndị Igbo kpụsị onye ekwufe n'ọnụ ya nke ọ bụla ị nụrụ n'ime ha ka ị ga-esi etesi ya na enugo maka ihe anyị na-ekwu na-eme anyị na ha mee nke a egbuo Lagos etie ya ọkụ o mekwe gọọmenti nụ ya iwe ha sị ka ha megodo nke ha ji wee onye ọbụla na-anụsị gọọmenti ọgụ ma onye na-anụsị gị na-achị ọchịchị ọgụ onye ahụ na-eme na nkịtị
maka na ị na-emekwe ndị so gị wee nụọ ga-abịa sịkwa gị na onye a bidoro ọgụ a ihe niile ha ada onye ahụ n'isi. So ihe ọbụla ekwutere na a ga-eme nke a mee nke a, anyị anụọ ya gee ya, mana anyị bazie n'ụlọ enwe ihe na-akpọ ime obi. Ịba n'ime obi ihe gị na famịlị gị ji ekwuo, ụmụaka nụchi ọgụ n'ama gị na nwunye gị jee kwuo ka anyị esi wee dozie okwu ndịrị nwa gị na onye na-eje ụlọ akwụkwọ. So n'ụta ka anyị esi wee mee ihe gbasara anyị n'ala Igbo, anyị na-eme ya ụta ahụ mana ndị Igbo enweta onwe ha n'oge na-adịghị anya. Ọ dị mma onye isi dịka anyị na-eweta ya na njedebe, ịma na asị anya fụlugo ya olugo na adafụ ya kwada anyị adafụgo kwada. Kedu gị na ndị gọvanọ ndị a n'Igbo anyị onwego ka unu si wee kparịkọta, maka na ọtụtụ ndị bi ebe a na-atụ anya na-ekwesịgo na ndị gọvanọ a n'Igbo ga-asị kene ndono ma ọ bụ ga-asị kene a ga-eme aṅa anyị chọrọ ịma na gị na ndị Ohanaeze na-abụ ndị gọvanọ ndị a n'Igbo nwee ka unu si fụ atụalụ. Ịma na ndị Igbo ga-asị eme ha. Onye isi anyị bụ nna ya Nwodo, the President General of Ohanaeze worldwide, anyị na ya kwuru ụnyaahụ kwugwe taa. Ọ ya ma o jisi ka anyị jisi ike edishọn na gbaa mbọ bịa ebe a taa bịa wee take those inventory wee weta n'Enugu. Even o nyere anyị Thursday, mana ọ sị ma emecha Thursday ka mụ na my secretary soro bịa Enugu na anyị na ya na ndị gọvanọ ga-afụ wee kwuo okwu gbasara ihe a mere ebe a na ndị gọvanọ ga-ebe ndị Igbo ha bụ ime a na-atọ nkịta n'ike. Ịghọtago, enwere iwe esi atọ nkịta isi n'azụ ọ mata gị. So anyị bịa ha na ndị Igbo bịa ha na sị na ha na-enye aka, ha nye aka ọ bụrụ onye ọbụla na-asị ka ya mekarịa onye a. Ọ dị ka ebe ejiri pati ndị Igbo na-egosi onwe ha ka ha wee gosi na onye a na ya ka onye a na ya ka onye a mma. Ihe egwu ihe ndị Igbo ga-eme ebe a wee tiri ndị obodo a na-eme. Ihe ndị obodo a na-eme bụ nkwa ekwere nwaanyị n'elu bed, ha weta dị mma eweta ha dị mma, maka igwukwe nwaanyị nkwa jezie bute ego n'olie ga-enyezi ya ego. Nya nọ n'elu, nya nọ n'ala, nya bụ ọpụpụ anyị, nya bụ mbata anyị, nya chebe anyị, chebekwara ndị nke nọ ndụ n'ụbọchị nke taata na-akpọkwu ya nụ ka ụdị ife nke a mere ka onye emezigo ọzọ, maka na onye nwụrụ anwụ adịghị aja nya bụ Chineke nna mma. Ọ ndị dị ndụ ga na-ajị ya mma, and Chineke nna ga-edebe anyị niile ndụ anyị na-ajị ya mma site n'ụbọchị kwuru ụbọchị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ohanaeze Igbo bụ Igbo. Igbo bụ Igbo. Ohanaeze. A sị na ozu ezuru awụrụ ya eruo n'igwe aka ka esiri zuo anyị ozu na ndị isi anyị n'Enugu zuo President Ohanaeze na Lagos steeti ka ọ bịa ebe ife melụ fụ ụmụ nwanne anyị wee jiri nwayọọ wee nakọta fa otu ife siri mefa n'usoro. Ihe dị ebe a wụ faịlụ ndị Ohanaeze ndị Igbo na Lagos. Na-ebunye ya onye isi ndị Ohanaeze Chief Solomon Ogbonna ka o bunye ya the captains, the secretary of the community ka o buruzie ya yezie ndị captain ndị otu otu anyị siri kwu na ụbọchị atọ na-abịa abịa anyị ka ya na-achitekwa azụ wee receive all these files jikwuru anyị fụgasị ya onye isi anyị. Igbo bụ Igbo. Ohanaeze. Igbo bụ Igbo. Biko ozi eziri m ka m na-abịa izi ebe a anọ ya ka m na-ezi otu esi wee zie eme ya. A sị m ọ ga-adịrị ihe ọbụla obodo ihe si wee mee ọ ga-adịrị anyị na mma n'aha Jizọs. And ihe anyị bịara taa bụ mbido ịdị n'otu na ịdị na mma ndị Igbo. Chineke ga-emere anyị, ọgba anyị nwa ga-eji aka anyị wee mee ya. Ana m ebunye unu faịlụ a site n'ikikere enye m na Lagos as onye ndu ndị Igbo na Lagos. Ana m enye unu ihe a onye na-achị ndị amụ ọdọfe na ebe a bụ Sones Ohanaeze, the woman leader Lagos State na-achị ụmụ nwaanyị niile nọkwa ebe a. So ana m asị afọ ya bụ ọlaedo varet agbacha. So asị m na ọ ga-adịrị anyị na mma. Otu anyị si wee nye directive unu ga-echi wee mee ya. So adunu mesie anyị egosi anyị eme the copy nke anyị nwa wee nye ndị Lagos steeti wee buru nke ọzọ jee wee Enugu. Emesie asị agbụsị nwamịnị ọnụ ọgba ọfụfụ. So unu mee ya dịka anyị si wee kwuo ka a ghara inwe ebe ọbụla a ga-asị na o si ndị ihe mere n'aka wee mebie. Ana m agha ihe ndị anyị na-ese narị ya ka na narị ya Chukwu ga-enye gị aka ka i wee mee ọrụ dịka anyị si wee daitie gị n'aha Jizọs. N'afọ ndị Shoba community dịka mụnwa bụ ode akwụkwọ nke ndị ebe a Shoba na Oteyi ndị Igbo niile ihe a metụtara na ndị obodo a ihe a metụtara ka m na-anata akwụkwọ a na-ekwu unu nkwa
na anyị ga-eme dịka unu haziri anyị, mana anyị na-ayọkwụzi unu n'otu aka ahụ na-asị biko ọnụrụbe nwanne ya agba n'ọsọ. Otu unu bịara taa, ụkwụ unu jiri bịa, Chineke ga-emekwa amara unu alaghachibe unu dị iche iche n'aha Jizọs. Na-echeta na anyị na-ekpere maka ihe mere anyị abụghị obere ihe, n'agbanyeghị na a na-ebo ya ọtụtụ ihe dị iche iche. Unu mara amara na anụ oke ebule n'isi, na unu nwa ka anyị tụkwasara obi na ọ bụ ndị ọzọ ga-enyere anyị aka karịa n'ọnọdụ a. Chineke gọzie unu na ọbịbịa unu na nnọnyere unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ ga-adị mma ka m ịkọwalụ Ohanaeze onye bụ nakwa ọkwa gị na ya bụ Ohanaeze. Afa m bụ Mrs. Violet Uchenna Obiora, onye a na-akpọ na-etuye ọnedo. Mụa bụ Lagos State Woman Leader Ohanaeze ndị Igbo. Ọ dị mma, dịka nne anyị anụgo ife mere na Abulado. Ụnyaahụ ka ewetara ozi na ofu nwaanyị bi n'ụlọ nke izizi ebe a na-akpọ Linus nabakwalụ mmụọ n'ụlọ ọgwụ ebe ya na di ya nọ. Anyị mana ife dị n'ọnwụ na-emetụ nwoke na-emetụ nwaanyị, mana dịka nne, kedu ife ị nwere ike ikwu gbasara ebe Abule n'ebe anyị nọ tata? Nna ife m nwere ike ikwu maka ebe Abule nọ dịka isi wee gbụ ya bụ na o liri anyị ọnụ, bụrụ ife dị mwutere nne. Ọ kachasị anyị nwa bụ ndị nne, anyị amarọ ka anyị esi oge ife a melụ ọma jigijigi ụjọ ji, bikos ide n'anya ka esi wee sị na nne nwụrụ, nna nwụọ, ụmụazị a na-agbagheli. Amarọ m etu anyị esi wee gbakọ ya ma etu anyị esi wee kwue. Ọ dị mwutere nne, mana dịka nne nwụọ nwere ife ọzọ anyị na-alụ na-abụrụ ide ayọ Chineke na-ekpe ekpele ka o metụ ndị mmadụ, Chineke metụ ha aka n'obi ka ha wee nwee ike neta ma cheta ndị ya ife a mere, maka na ọ dị egwu bụrụ ife dị njọ na ife mwute. Ọ kachasị amaghị ebe o si bido, maka na ife melụ mbọsị anwa dị ka ọgụ ka a na-anọ, abịa fụrọ ndị bụ egbe, afụrọ ndị na-achụnụ, afụrọ ndị na-amawuno, mana ọ dị ka ebe a na-anọ ọgụ. Ọ dị mma, ndị be anyị na-anụgo nwanne anyị nwaanyị bụ Violet Obiora. Ọ dịgo ka ọ ga-adị n'ebe a ka anyị ga-eweta ya n'isi njedebe. Ekpere anyị bụ na ndị niile mmadụ ha nwụrụ, Chineke aga n'iru kasie dịka o si wee kwu, ma nne ma nna ma nwa tụnyere ndụ ya, mana otu ọbụla o si dị, anyị agaghị eru uju dịka ndị na-enweghị olileanya. Aka m bụkwanụ Maazị Ifeanyị Nwosu, ka m pụtakwanụ.